Oh, Charidon, one agro. Oh, Kwanyano. Oh, Charidon, one agro. Oh, Kwana no Canada. Charidon, Catete. Odolumanya inwere ego nwegbu obi eji eri ego maka na ọwụlụ obi dị ntaji atụ anụ n'ọbịa ka o ji eri anụ ọbatara ịma na ọ bụrụ inwe ego bizi n'ọkwa n'obi m eji eri enye abụ ego Charidon nwanne m nọmba 1 agụrụ nwoke tete nwadị ya na n'ọgbọ ebe n'eze ị na-agwa ego m ntị ka mkpa nke ibe mbọtị Chukwu kele gị na ego dị n'ụmụazị wee bụrụ n'anya na ego dị n'akara aka gị inugwo ọ bụ m mgbịrịmgba ego gị na-akụzi ike ọ bụ m mgbịrịmgba ego gị na-akụzi ike ọ bụ m na ịmalụ mmanwụ na ịbalụ mmanwụ ọ bụ m ekweghị wụkwanụ nnekwu ekwe Charidon onye ji mara obodo doo ọ bụ onye a na-agụrụ egwu ama ama wee kwe n'ọbịa ibebe chelụ mma ga-adịba echiche mmadụ iburu echiche tukwo ịmalụ na ugo onwe itu na ndị reghere ekwe ka ituru nya bụ ugo n'izio mana ọkwanụ n'obu ugo ti ịtọ Chukwu na ihe awụrịrị ọgaranya dị n'akara aka gị Charidon Catete. ọ bụ nna-eme amaga mmiri ama ọgazi akịka dị analụ amagwa ibe ọ chọrọ ebite alụ amala ebe ibe lere ọkụkọ nwoke tete ịmakwa na amụ ibe ebite ọnya ta alụ ije ngalo n'ọdịa n'ugwu a na-agụna na ndị kụrụ mmanwụ a na-amụ ezike gbakwanụ n'ụnụ bịakwa ndị chi ebe ọbụbo bịakwanụ gị ụnụ bịakwa ọla ndị bụ nna nwoke tete bịanụ bụ obume ogige ndụ na-abụrụ ogige ọnwụ mmụọ dị n'ikwu nne ya n'ọgbụ Ebeneze chewekwe Chibụzọ na Ojichukwu enwere ọdịda Chibụzọ Weluchukwu buru ụzọ ọ bụ nna-eme Charidon nọ mba 1 agụrụ nwoke tete ngwa iji ego onye aka na ịkwana gị o chewere ka o ji eme gị ya bụrụkwa gị ụzọ na-akpọ ụla nwoke si na ihe ejela dị ndụ wee wibi ya bụ n'ụwa go nọmba 1 agụrụ Charidon odogwu oye eme na-azụ ya mgbe eke ma mgbe oye na mgbe ọwọm ya na mgbe nkwọ okeke okoye oke abọ okonkwọ si na ihe yere dị ndụ wibi ya bụ n'ụwa nwa na oye eme na-azụ ya ka mkpe ọnụgụ ọbụchukwu mamalụ ma ogbenye ọkwa nne ibi ji wee gbaa oju wee bụrụ nkịta ego ka ibu wee dịrị ogbenye mfe obele Nwachukwu nyere ego were ego oyibo wee chọọ gị mma ị na-akpa ebo m ntị ka mkpa nke ibe akarị ofu nya bụ ego oyibo ka eji amụ mmadụ ọtụrụkpa na-abọghị ụdọ na-abụ Olise aja ebiri ị na-anụkwa ibe na-ekwu ekwu etose n'ime iyi ka nna ṅụrụ gị etola ọkwa na ama ka nna agbalị gị ọ bụ nna-eme abadobe ogori ọbara ma nọ n'ogbu dịkwa n'ime abanwe ego jidaba ogori ọbara ma n'ọnwụ dị n'ime ndị eto obi ọkwa ndị mmiri ọbara ọla ji wụrụ ọgbọ agwọrọ agbọ ịmakwa na ọbụke na-achọ ka ọmụ enu oye daṅụta nkụ ebe dị ochi ya anya ka eji ama ochi ya ụzọ nwoke m abụ onye ya emere ọgọ si meri ya ọgọ maka emechio ị na-akwa ebo m ntị ka ngwa nga ibe abụ onye ya ebi ya anụ tisokwa enu mma ka ebi nya anụ